Nke a bụzi maka ọnwụ mmadụ. Ọ bụ n'obi mwute n'ezinụlọ ndị bịara na ndị dịgasị iche iche n'oge ha gbakọrọ n'Ọka ini Maazị Godwin Chukwuka Anọchili, bụ onye adọnyere n'ala na bie bụ Zik Avenue, Ọka. Ka anyị sonyere onye ọlụ anyị, Kenechukwu Chukwudị, bụ onye jere ebe a wetara anyị maka ya bụ enimozu ka o si gaa. Maazị Godwin Anọchili bụ onye si obodo Ụmụzọcha Ọka nke eji Sariki wee marụ dịka o si gaa njem na ugwu Awụsa, bụ onye nwụrụ ka ọ gbara ahọ 68. Na okwu Chukwu ya na oge mmemme enyimozu ahụ, Pastọ Innocent Anagọ nke ụlọụka Rock of Fire Church chetara ndị otu Kristi na ndụ bụ ife na-agafe agafe, nke ihe kacha mkpa nyegara ezigbo onye otu Kristi bụ ije eluigwe, ma nyekwe ndị mmadụ ndụmọdụ ị na-ebi ezigbo ndụ iji wee nwee ndụ ebighị ebi ma ha nwụọ. Na oge okwu ya ka enyichere nna ya, Odoziakụ Queen Nwamamchukwu mere ka amata na nna ya bụ onye eziokwu, bụkwara onye ọ mụtara ọtụtụ ihe dị iche iche n'aka ya, ọkacha nkasi obi ọ na-enye ya mgbe ọ nọ ndụ ịgụ akwụkwọ ma gụọ ya ọfụma. Nwa ya nwoke bụ Maazị Daniel Anọchili bụ onye kọwara nna ya dịka onye eziokwu, onye na-agbasi mbọ ike, ya nakwa onye obi umeala, nke ọ bụ ihe ịgbagwoju anya ịmara na nna ya abụgoro onye nwụrụ anwụ, ma kwụsịkwa ike na nna ya kụziri ya ọtụtụ ihe dị iche iche nke o ji bụrụ nwoke ọ bụ taa. Ọgọ ya nwoke bụ Maazị Ifesinachi Nwamamchukwu mere ka amata na Maazị Anọchili bụ onye were ya dịka nwa, ọkachasị ka o si enye ya ndụmọdụ, ya nakwa ka o si nabata ya na ezinụlọ ya, ma kwụsịkwa ike na ọ bụ ezigbo mmadụ, bụkwara onye nwere ndidi, bụkwara onye ọnwụ ya bụ nnukwu ihe mwute. Na otu ntụziaka ahụ, Chief John Henry Nwosu kọwara onye a na-eme mmemme enyimozu ya dịka onye udo, onye na-eweta agamniru, nke ọnwụ ya bụ nnukwu ihe mwute nyegere ndụ maara ya. Maazị Godwin Anọchili bụ onye rapụrụ nwunye ya, onye bụ onye ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka, ya nakwa ụmụ naabọ wee naba mmụọ. Mmemme enyimozu ahụ bụ nke ndị ikwu na ibe, ndị enyi nya ndị na-echere ha ezigbo echiche bịara ịkasi ezinụlọ ahụ obi, nke gụnyekwere ịgba egwu na igwu egwu nyegara otu ụmụ nwaanyị dị iche iche bịara mmemme ahụ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.